Na ka njikwa ka agbara m Disemba kịta ọ karị fresh eme gbasara ndị ọzọ ị ga-agụ na ha Mandela Alright, hey, ekwuru m na ịdị ka mma nke ị bịarute. anọ m na okiburu mbata Na kere ebe ọ nọ adịghị nka da food. okibi ya Na for you. Ko ga da ka bi. amakwa na ọgụ wa welcome ya ha ọ dị fun amasịkwa na okibi ya ọ wezi cartoon na arịa niile n'isi ya Ọ ka isi fi na ka mụ na gị nọ n'obodo a na ọ tọ yi eti se akịta ta kwesị bata mụ afi. nke ahụ nkịsị na ọ na-eme cut na China Onye gwa gị? Ma light gị. ọ ka na-eme cut Yo, ọ ntọ gị. Ke ina kwiye. ọ nka nkịsị na-eme cut Gị na-emezie. Mmiri ya mụ mmadụ ada agwa gị. chọrọ ka ọ malụ Ina kwiye. Anyway. Macho kwiye uye mna gị. Ya, makwiye. Ma na da nwe kasa. Awatago. Ka ho tego di na ata anfa. Abala welcome bro. Yes. Hey. Isi su cartoon na arụgị niile. Ọ na-adị mma na amụ ka ya bụ nwoke. Nwoke si ike yi nna gị abụ niile kịta. Ọtago agụ ya amụli agụ. Ịma ndị nwanyị na-esi ike. Ọ dị mmụọ n'isi wee gacha China gwa ha na main day. Welu kọtụ gwa ha na onwe ya na-akpọ kọtụ na China. Gbasa ha wụọ. Ọ bụla ma nwoke na-eme ka ihe bụ ọhụụ. Jee bulu kọtụ ba China gwa China na onwe ya na-akpọ kọtụ. Ewetago bulu champion China batakwa rapụcha na ha ripọtụ oge. O iberibe. Unlike Ndubuisi Nwachukwu ukwuru ịgba jee China ofucha na ijekwa ka ọ jee China jee mee business kama ya bakọ otu ka agụsị ndị mmadụ na main day na China ọba business gidi ọ batago n'ụlọ ụzọ babe ha ọ lụrụ ya alụ onye mpịa moto renovate ebe ha rụọ ụlọ nke ya onye mpịa moto mepere m ya business ndị be ha nọ soft kịta ịma why ọ dị weak ya mo jibra ko to na China so se go ego bata mana unlike you represent of man by go hand ndo China ndi ba na sike won ko to basa China ifo ka bunu de ona mpage de o di mma adịla ona ona gị chọkọ dị otu ọbụna dị lazy o kwesịrị ịlụcha ebe a ruo ụlọ elu ona ndụ bisi je lụọlụ mpịa ụlọ lụọlụ mmịa shọpụ do ndị be ha moto awọtala mọra studio kwuru ya ewe nkata ka na kpere gị nkata Mandela Mandela Edio. ọpọ onye ebe a before change ya mmadụ this afternoon ọ peaceful ebe a kịta ewe nkata ka na kpere ya Enwe ya nna wa. what does say nkata Kedu iyo? Kanawa all right ọ dị ka iwe dị ya na-arụ onye deport ọ na-adị God have mercy upon us. ọ dị ebe a court Mandela igwe ọ nwere court emepụrụ ọfụ ụsa igwe n'iko all right kọma ka ya ba nke a all right ndị deport ije China jena eme court na China dọkwe na anti-court ọbụla dịkwa active ya ji ndị court mmadụ adịchakwa mmadụ eche na ọ ga-agba m sị ma ọ ma ya agbalụ onye nke agbalụ We must learn a lesson.